Shoutout from Ebonyi People TV, and here we are live at Nkaliki Junction, the market. So discover and find out what is going on in the market, whether it's fine or whether it's not. The prices of the things are increasing, and that is why we are here. Do well. Don't forget to follow us on all our social media handle on Ebonyi People TV, and hit that notification bell and subscribe to our YouTube channel, Ebonyi People TV. Now let's go find out. Please follow us. Kedu ka ime? Uche n'okwu ike adị ma na ị na-ekwu. Kedu ka ime? Nna. Okay. Akwụkwọ ụgụ ụtọ dị kịta ego ole? 200. Ofu 200. Osekwan? 200. Ha. Ọ gịnị kpatakwana ihe nka? Ime oju egala ọmụ na ọ galara ọnụ ebe anyị na-egote. Nke ọ galara ọnụ ebe ị na-egote ya? Ịma na anwụchara taa. Anwụchara this seed. Mmiri ezuru. So ọ mmiri mere o ji gala ọnụ. Anwụchagoro ihe ndị mmadụ kwa. And the ego fuel galara ọnụ. Before ebunetere anya from Cross River. Okay, ka ị chọkwana ka eme ka ọ bụrụ na ahịa na-adị mma ka gị nwa na-erekwa obi ya na-atọ gị. Ika Tinubu bụ ego na fuel. Tinubu? Okay, nsogbu adọ. Olekwana aha gị? Aha bụ Chikamsi. Kedu ka ime? Ọgụwa nwechi ahịa niile. Ego ole ka ị na-ere ofu kanda? 300 wụ nke a. Nke nọ n'ihu ma Nke nọ n'ihu ma nke nọ n'azụ. Otu anụnwa mmanụ fuel si wee gbago, otu o si emetụta gị na ahịa anyị na-adị. ọ na-emetụta na ọfụma ọ na-aji moto na-ebunata anyị ọfụ ka a na-eyi so abụ na-epecha ya like this ihe niile abịa gbagoche Ma ọ bụrụ asị kwuo na nke uche nchọrọ ka gọọmenti si ka ahịa dịkwa otu o kwesịrị ịdị obi a na-atọ gị ma ofe ọzọ mara m ga-ekwu mana ihe niile emebichara aka ha nwaanyị ọmaka onye mụ na ya na-ekwu ọ Juliet ka dị na Juliet iwe onye obodo a abụ m onye isi ihe niile galachara ọnụ ma akwụkwọ ụgụ ofu akwụkwọ ụgụ 200 naira asị ose 200 naira kanda 300 ekwubekwa okwu azụ ofu mkpụrụ azụ ka a sị na 3000 naira ọ ihe anyị nọ ugbu a na-echeki n'ahịa Nkaliki ụwa mgbede. Come, let me show you more. I want to know, how is the market going on your side? Very bad. We are no more selling anything now because of the expensive of the market. These tomatoes, like before, we do sell it 500 naira, but now it's 1,300. The small one, we do sell it 350, 300 before, but now it's 800. Yes, 800. 800. Before it's 300, but now it's 800. The customers are not coming again. Instead of that, they will buy sachet. This sachet you are seeing now, we do sell it 50 naira, 17 naira, but now it's 200, 250. Yes, people prefer buying sachet instead of bricks because of this one is too expensive more than this. So that is it. And the customers are not coming the way they're supposed to be coming because of the expensive of the things. So you mean that the customers have reduced in numbers? Very, very reduced. Before we can sell more than 200,000, but now before you can sell 50,000 naira is war. The margin is way big. Very, very big. In that case, what do you think that costs this in this very market now? It's fuel, my brother. Fuel prices. Like this granite oil you are seeing now. We are selling a bottle 700, but now it's 1,700. Instead of somebody to buy this in 170, prefer buying a cup, a tin tomato cup. It's not even buying a milk cup. They'll buy tin tomato cup. They'll tell you that we are managing because of they cannot afford this one. 1,700. So that is it. What costs all these things is fuel prices. I wish the government would reduce the fuel prices. Everything will come better. Is it the government policies that is affecting the economy of this Nigeria? You know that it's the government policies. They promise us that after the everything and so on and so forth, they are going to reduce the fuel prices. Now, if you buy this thing from international market, a gallon of it, Keke will charge us 600 naira to bring it here. Before it was 150, 200 naira, but now it's 600. So that is it. They should try as much as they can to make us happy in this country, please. And seeing it, there are people who is not opportune to sell what you're selling now. What would be their hope? And what do you have to tell them so they can be encouraged? I have to tell them they should keep on trying. They should keep on trying, and hope in God.
because the Bible says that all the expectations of the righteous shall be granted. And I hope that when they believe God and put their trust in the Lord will grant their requests. If I would ask you this question, do you still believe there is hope in fixing Nigeria? Definitely, there is hope. The Bible says that 100 days in the eyes of a person is like just a day in the eyes of God. And he said that is there anything too hard for him to do? We strongly believe in our heart that the hope is possible. We believe God that everything will bounce back. Okay. Right now you are looking at the camera. What do you have to tell our president signing this economic crisis in Nigeria? We are begging him and we are begging him and we are begging him. We are begging him, please and please, sir. We ask him to reduce the fuel prices so that everything will become better in this country. We are begging him, please, to reduce these fuel prices so that the poor like us will eat. All right, guys. This is me live here in Abakaliki small market, precisely Nkaliki Junction, Owambwede. Interviewing this beautiful woman here, and you have heard her own side of the story concerning the market, the prices going up and down and all that. You have heard the advice from her to our president. Feel like she's right. She's advocating for a better economic change. She advocates for more of reducing the price of fuel in this country so that the poor masses can be able to sell without being interrupted by the prices of the things they buy. Thank you very much for watching. Ahụrụ m na ị bịara igote ahịa here. Gịnị ka ị bịakwa na igote? Abịara m igote ofe. Ịkwọrọ ofe. Okay. Nwaanyị a kịta ọ na-ere sịsa, ọ na-ere garị. Kedu nke ị chọkwa na igote n'ime? Sịsa ka m chọrọ ịkwọta. Isisa. Egole ka ọ gwakwana gị na a na-ere? Ọ sị na 400 naira. Kedu otu obi dịrị gị mgbe a gwara gị ihe dị ụta? Nna ọkọta karịrị o. Obi adịghịkwa m mma o. Maka ọ bụrụ ego na ka a na-erebu ya bifo. Ego ne ka a na-erebu ya bifo? Ihe a na-erebu ya bifo 100 naira. Ihe a ọ na-ewute gị? Ọ na-ewute m nke ukwuu. Ngwa gịnị ka ị nwere ike ịgwa ndị ọchịchị anyị ndị na-ehiechi iwu dị otu a nke na-ebute iwu anụnwa na-ewu anyị? Ihe m nwere ike ịgwa ndị ọchịchị anyị ka ha lekwasị ụmụ ogbenye anya o. Ka ha lekwasị ụmụ ogbenye anya ụdị ka ihe si arị n'ọjị kịta dị too much. Ka ha lekwasị anyị anyị na-anwụ anwụ. Ha lekwasị anyị anya ebere were obi Chineke soro anyị ka ihe gbanwee ka ihe dị mma ka anyị mara ma ịbụ ụmụ ogbenye ọ ga-enweta onwe anyị na ka ihe si dị kịta anọ. Ha mere anyị ebere iji obi Chineke na-arịọ ha. Ha lekwasị ya mere anyị ebere. Nsogbu adịghị nwaanyị ọma. Unu ahụla otu onye nke bịara ịga ahịa na-akọmplen otu ihe ọ bịara igo ihe ọ na-egobu 100 naira before na ọ gbago ole. And this is so much. She's complaining that a lot of people is in anguish. They are in bitterness due to the high cost of living in this very particular state, not just Ebonyi state, but all over Nigeria. And she's advocating for reformation. She's advocating for change. And that is what the government promised from the beginning, change. And there should be change in the economy of our country so that the poor masses can be able to go out there and feel okay and come back. Also, ihe awoge onions. Gịnị mekwa na o ji galazi udoro ọnụ a? Fuel. Ikwu okwu na-asị gị na fuel from north. O tiere ego. So ihe a na-erezi akpa onions now is 120,000 naira. Ofu akpa? Ofu akpa 120. Kedụkwana ihe a ga-eme ihe a ka ọ dị mma? Carry to fuel. Fuel da kita everything ga-ada. Akwụsị na ego na 1,000 gịnị? 1,400. Akwụ na ahịa 1,400 naira.
these onions. This is Nkaliki Junction, Ahambwede. Are you seeing it? Last week, everything they rise here. Makafuela. I went from here to international market and I was with 300 naira. Can you keep government, especially? Yeah, when the government can reduce this price of fuel. Okay, yes, everything got it okay. Because she not able to these onions now. From north to here 20,000 naira. So bad. Why am I like one again? Okay, I have Ngozi Chuku. Ngozi Chuku. Darudin. Why am I there? No. Aha m bụ Nnaji Chinatụ, esi m Ebonyi People TV bịa. Abịa m ka anyị mara otu ahịa si aga, ka anyị mara ihe unu na-eregasị ihe n'ahịa, ọ bụ otu esi erebu ya n'oge mbụ, ka o nwere ihe dịsa aṅaa, ahịa ọ dị mma ka ọ na-akawanye njọ, ọ ihe nsị ka m mara. Ọ kawanyekwa njọ nwoke ma ọ bụ akwa ka ya dị ka ọdụ kịta, ihe niile dị kọs, o nwere ihe kwe ka egori ya. Ọ bụ gịnị kpatara ihe dị otu a? Ihe kpatara ya bụ n'ọchịchị. A sị na fuel. Ọ fuel a ihe kọsịrị ya maka fuel daa ihe niile adakwa. Ọ bụ na ewetuo price fuel ihe ndị niile adị mma. Ọ dị mma. Before m ajụkwa gị ọzọ, ndị na-esoro anyị n'ihe onyonyo a chọkwa na ịma ihe bụ aha gị? Ngozi Obasi. Ngozi Obasi. Okay. Ngozi Obasi. A ma ahụ ka ị na-ebi ọkụrụ nke egole ya ego? Egobekwa ya nna m. Egobeghị ego. Kedu ihe ị ga-eme na ma ọ bụ na ibi echi ọkụrụ a ma onweghị onye goro ya? Mba, a ga-ego ya. Oke, a ga-ego ya. Nke a bụ okwukwe gị ka ihe na-eme mgbe ọbụla? Mba, a ga-ego ya. Ya gosiri na ndị mmadụ na-abịakwa ego ahịa. Ọpọ n'ihe siri ike. A na-erikwa. Let's find out from this beautiful woman what's going on also in her market. As you can see, she sells gari, beans, rice, groundnut, pepper, ogbono. Ndewo. Welcome. Aha m bụ Nnaji Chinatụ, esi m Ebonyi People TV bịa. Gụwakwa. Aha m bụ Dorati Uche. Dorati Uche. Yes. Okay, Dorati Uche, iwu onye obodo a? Mụ abịa na Abia steeti. Achọrọ m ka m mata, isi Abia steeti bụ ịzụ ahịa ya ka ọ na gịnị mere? Ebi na-ebi ebe a. Okay, ibi n'obodo a. Ọ ma eweli iwe, asị m ajụ, aha ole ka ibigoro n'obodo a? Abịa m obodo a 22. That is 2002. Yes. And kemgbe ahụ ị nọkwa obodo a? Yes. Ebe a ka ị na-alụ di? Mba, onye Abia steeti na-alụkwa m. Ana unu nchọ niile bi n'obodo a? Yes. Kedu otu obodo a dị? Mgbe m bịara obodo ọfụrụ, obodo a dị beta. That time I did penta gari 100 naira. But now, I did penta gari 3,000. Ọsọsọ obodo a bụ Ebonyi steeti ka ihe a dị ka iche na ọ dị everywhere. Ihe dị everywhere. But e mere nke Ebonyi bụ Ebonyi enweghị indọstrị. Okay. O ji dị ka ọ dịzi too much ebe a. Like ị ga Abia steeti be anyị ma Ọnịcha ahụcha indọstrị ebe ndị mmadụ ejela arụ ọrụ na-ewepụta enwetakwa n'ego na-egori ha ji bete ebe nke a enweghị indọstrị. Ihe ị na-ekwu na ahịa galachakwara ọnụ ebe ọzọ kama na ndị na-ego ya nọ ya maka na ha nwere ihe a na-arụ. Yes, ahịa galachara ọnụ ebe ọzọ mara ebe ọzọ ha ya aka inweta ego ime eki ya bete ebe a ego adịrị ebe a wite atọ ọkada keke mmadụ ama survive ebe a. Ngwa m ajụkwa gị, gari otu a ị na-eli ụta naanị otu kọp ego ole ka ọ wụ? Otu kọp bụ 250. Oge mbụ gịnị ka a na-eri ya? By the 110 naira. 10 naira mgbe ahụ ị bịara? Yes. Kemgbe ihe a niile gbagocha ụta ka ha si atamụ. Onye ọbụla bịara ịga ya egwu ya price ọ ya atamụ sọmtamụ ha aka ọkọ n'isi sọmalawa sọmama na-eji onwe ha nke ha nwere. Kedụkwa na otu isi were mere ere ahịa gị na-alakwa n'azụ ndị be gị? A na-amaneji n'onye ọbụla nọ management sọm ya bịagoro sọm amango by ahịa ahụ nwere ike ịbịa taa ihe kwesịrị ịcha taa ire ya 1 week because of ego adịrọ. Kedu ị nwere ike ịgwa ndị ọchịchị anyị nke ndị na-ahụ gị kịta kedu ị nwere ike ịgwa ha maka ihe na-eme si ha ka ha nyere anyị aka? Kedu just gwa otu o si wee dịrị gị maka ha na-ele gị ugbu a? Otu o si wee dịrị m bụla ihe na-eme kịta ọ na-enye nsogbu, ọ na-enye onye ọbụla nsogbu, onwere onye nwetara onwe ha. Ọ bụrụ na ọ ya ekwe ha omume ha enyere anyị aka by fuel. Onye niile bụ fuel ka o jiri aka because mmadụ bịa jegote garị ịbịa bacha garị ewere fuel kwụọ garị ịgba moto wuti fuel bịa ahịa onye ahụ bịa ọha ya dị price ka o nwee ike nweta ego expenses. Everything boils down to the fuel increment.
everything boils down to the fuel increment. If the government can assist and reduce the fuel price, the poor masses would be happy and continue with their daily life. For this, we have come to conclusion of today's market interviews of finding how people feel, how they react, what they sell, the prices of the things. And I guess that you enjoyed this very particular interview today. If you want something like this to keep on showing on our channel, click that notification button and subscribe to our YouTube channel. Follow us on all our social media handle at Ebonyi People TV. I remain Nnaji Chinato. Thank you.